Onye isi ala anyị dịka ọchịchị ya na-abịa n'isi njedebe na mkpụrụ abalị ole ma ole na-abịanụ ka ụfọdụ ndị ọrụ na ndị enyi na ndị na-atụnye ntụnye nke ya n'ụlọ ọrụ ministri na-ahụ maka mmụta na-agba akaebe oke nke minista ahụ tinyegoro na ụlọ ọrụ ministri ya maka ntolite nke obodo anyị. Ndị isi na ya bụ ngalaba pụtara nnọọ na-eto ya bụ minista maka ọrụ ọma ọ rụrụ eri afọ 7. Onye nta aka anyị na Abuja bụ egwu ya jiri wetara anyị akụkọ a. Nke ọba ego mahadum Soniechọnọ siri kwuo, minista ahụ bụ onye ndu, onye isi na onye nkuzi nke nwere ike ịchọpụta ebe ike ndị ọrụ ya dị ma kụziere ha ka ha wee too n'usoro ọrụ ha. Echọnọ bụbu odeakwụkwọ kpụtọlọkpụ nke Ministri mmụta sịrị na mpaghara mmụta ahụla ezi uto kemgbe Adamu weghara ọnọdụ nke mere na Naịjirịa nwezere mahadum ahụike na nkebi isi dị n'ala anyị. O toro minista steeti na nrubeisi ya ma were minista Adamu dịka onye ndu na nwanne nke ọ sịrị mere ka ha rụọ ọrụ n'udo nke butere ọganihu ayara ayara. Odeakwụkwọ kpụtụlọkpụ ministri ahụ Dr. David Adejo n'okwu ya kelere ndị minista ahụ maka ọchịchị nlegara anya ha ma rịọ ndị ogbo ya ka ha jidesie ihe ha mụtara ike. Na nzaghachi ya ka minista steeti Goodluck Nana-Opiah kelere onye isi ala Buhari onye nyere ya ohere ịrụ ọrụ ma kelekwa ndị ọrụ ministri ahụ n'ihi na ha mere ka ọrụ ya dị mfe ma kọwaa minista Adamu dịka onye nwere obi umeala nke ọ sịrị mere ka ha rụọ ọrụ ọfụma na-enweghị nsogbu ọbụla. Minista mmụta Malam Adamu n'aka nke ya toro akwụkwọ ikike nke ọ kpọrọ Ministerial Strategic Plan MSP n'aha ịchafụ nke ọ sịrị nyere ya aka n'atụmatụ ya niile. O kwuru na MSP bụ akwụkwọ ikike ya kpebiri ide ozugbo ya bidoro ọrụ n'ihi na ya amaghị ihe rinne gbasara mmụta oge ahụ. Nke a mere o jiri kelee ndị niile nyere ya aka ịhụ na ọchịchị ya nwere ọganihu. Ndị isi sitere n'ụlọ ọrụ dị iche iche nọ n'okpuru ministri na-ahụ maka mmụta sonyere n'emume isi ndị minista ahụ laa nke ọma. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.